Virgin Maria dị ngọzi bụrụ nne ịtọgbụla afọ ịmụ nwa ka ọ bụrụ ihe aṅụrị biko na ha ma gọzie ụmụaka niile ya mee ka ha na-ejirite na amamihe ịhụnanya na egwu nke Chukwu gọzie ebe nne na nna ha n'ime aṅụrị na ekele ha na-ebutere gị mee ka ha na ụmụ ha nwee aṅụrị na ahụ isi ike bịakwa dị ogologo ndụ n'ụwa n'ikpeazụ ka ha nweta nwere nke ndụ ebighị ebi n'ụwa ọzọ na-abịanụ anyị na-arịọ nke ndị a site na Kristi bụ Onyenwe anyị.